Ụmụnne m ndị Igbo, ndewonu. Biko, ọ bụrụ na ị na-anụ asụsụ Igbo, ọ bụrụ na ị na-asụ Igbo, biko bịara m nso ka anyị karịa ụbụbọ a, maka na ndị be anyị si na ụmụnna nwezuo akụ, iro na asị ana asị m gịnị? Na ọ bụrụ na ụmụnna nwezuo akụ, na nsi na aja ga-ebenata. Kedu ihe m ji ekwu okwu a? Ọ bụrụ na iji nwa nwoke, ọ bụrụ na ị kpatara agari ofu, biko dododo nyelu ụmụnne gị aka, nyelu ụmụnne gị ndị gị na ha bụ ofu ọbara, nyere ha aka, maọbụ ụmụnne mpa gị, maọbụ ụmụnne ndị nwanyị ndị nụrụ di. A sị na ozu siri isi achọwa onye bụ nwanne ya. Asị gịnị? Na ọ gbajie dọrọ ọkwụ, nwanne ga-azọ gị ndụ. Enyi nwere ike ịgbanaga, oyi ga-arapụ gị. Okwu a m na-ekwu bụ asị aga ama mbụ si bụ ụzọ chi igwe, maka na ụkpara ogboko gburu, ọ bụkwa ntị chiri ya. Enwere ike a na-edu gị odegwu, na-edu gị ọka ome, na-agụ gị akpata ozu ọra, na-akụ mmiri iyi. Still yet, blood is thicker than water. Nwanne bụ nwanne. O inwe ego, nyegodo ụmụnne gị, kwụnye ha n'ọkụ, pasịara ha bọọlụ. Ihe eji ekwukwa ekwu amaghị ihe Ọnịcha gbara ugbosi, maka na imecha ihe niile, mara ama na o nwere oge ga-abịa n'ụwa a, oge ọ ga-abụ iruwe okenye, a ga na-ajụ oge eji ego mmadụ one ka ị kwudoro na nkwudo, mmadụ one ka ị nyere aka, mmadụ one ka ị kwudoru. Ajụjụ a bụ ihe nchọ ka m jụọ dịka onye Igbo. Biko, ọ nụrụ ka ara ibe ya. Ndị be anyị sị na okwu abụ ji na ntị anyị adịghị ka okpu ata na ọgụ ya gwara amarụgo. Tụsa ozi a, sonye aka mbụ. Onye nke gị bụ Maazị UC. Anụ taa ka ara eze ọkwọnụ ya bụ na eze na-achị ọfụma. Asị m ka emesịanụ.